abatara m otu ọgbakọ onye hiwere ya bụ onye Igbo ndị nọchi ebe ahụ sọ ndị Igbo onye nke mbụ ebilie ka okwu ọ sị good day ladies and gentlemen my name is Mr. Chukwuemeka. I want to express the motion ọkọcha nke ya o mechie ọnụ onye nke abụọ ebilie say good day ladies and gentlemen my name is Aradai Tupaglu sorry ndị ba eweli oyibo ekwe ha ọsụsụ mana ihe mma na ọ bụ onye Igbo maka na aha ya kwụsịrị na gịnị alụ ọkọcha nke ya o mechie ọnụ o rugo oge m ji ekwu nke m nsị ọha na eze na-ebe ekele m unu aha m bụ Maazị Tochukwu Chibụzọ ka m ka na-ekwu onye isi ọgbakọ ahụ aghọchara m I said, my friend, hold it there, please. Speak English. This is an official statement. Don't speak vernacular here. Hello. Asụsụ m ka ịkpọrọ vernacular. We are no more that language you know. Oga, gee m ntị. Arụ m na-asụkwa mkparị. Ịkpọchi Igbo vernacular pụtawa n'iro. Ụmụ amadi na-eche gị asa. Keep coming. Ọkwa anyị na-asụrụ gị Igbo, ị na-asụrụ anyị Oyibo.